obodo na mmanwụ mo n'ọpụgo ịmalịa etimogu na-etimọfọ ofo n'ogu ka ndị eje ofo n'ogu ka ndị ebili elu ofo n'ogu n'ọdị mma egwu ọma mụ ka na-eti egwu ọma mbala ka na-eti ijelebe ijelemo ịchakaba ịchakamo na mkpọrọgwụ mkpọrọmụ Olisaga onye nwe egwu n'ebe o nwere ka o si adị n'obodo ka ije ka pụtanụ ajụrụ m onwere ka o si adị o ka ije na anyị na-anata eje anabụ isi ijo mana isi bụ ka na-eli o chiwudelu na-ekwu ogo chiwubịa iligbo chiwudobịa iligbo chimama mụ na-egwu n'ebe nwoke si na ya ji ọfọ nwanyị si na ya ji ọfọ mana ọfọ n'ogu mara onye ji ogo mụrụ ka anyị na-ama ọ bụrụ na ị na-ebi elu oyimo biko na-ebi ọfụma onye achọ n'ibi ihe ọnwụ ogo onye achọ n'ibi ihe ogbugbuo ọ bụrụ na ị na-ebi elu oyimo biko kwụba aka ya ọtọ ọfọ n'ogu amaka mma ọfọ karịrị ọgwụ agwọrọ agwọ ọfọ n'ogu amaka mma ọfọ karịrị amosu ọfọ n'ogu amaka ọfọ karịrị si na aja nwanne ikolika na-eke agwọ ajụjụ ka na-ajụ ikoliko n'ọdị eke agwọ maka na agwọ na-amị amị osimiri ọ na-eri onye nọ n'ụlọ ajụjụ ka na-ajụ onye gwuru osimiri ka ọ na-eri maka na anya dị afọ ntị n'anya bụrụ ntị ọbụla alụ ogo ụmụ nọ n'ebe ọkwa anya nyorugo gbọfụ ndị mmụọ anya okwu okwu Olisado ndị mmụọ si n'ikuku eje mmọnwụ na-ama mkpụrụ abịago ịmarụ ya o nwere ka o si adị n'obodo ọkwa ekele kwa n'ala
ka mmalụgwa o nwere ka o si adị ụka kere m na mmọnwụ ego na-ego ịmalụ ya onye ụlọ ego na-agba ụka nnukwa mena o nwere ka o si adị na mgbago mena o nwere ka o si adị na abụrọdụ onye nwe ego na-agụ ụka nnukwa mmọnwụ na-ama mbụrụ abịago ịmalụ ya isi buka na-elio nna m anabago ebunetiti onye agụlụ eri anabago mmụọ onye maka mmanụ ọ ga-agwụ ịmalụ ya onye tọka njọ na ọ ga-agwụ n'ụwa onye nweke ego na ọ ga-anaba fụdebe onye dara ụda ga-agwụ ịmalụgo eji m ogwu na-eji m ọfọ n'ụwa ọmụmụ ụlọ onye na-azọ n'egwu ife tinyelu nka na-ekwu n'enu ụzadozoma ka dị bịa n'enu ụwa bụ ụwa chukwu ịmalụgo ekere mgba na-ara n'obodo ekere mgba na-ara n'obodo ka ekere mgba si ara ọyịmo ekere mgba na-ara n'obodo mkpọrọgwụ mkpọrọ na-ara ekere mgba na-ara ịmalụgo ogo ude egwu ogo dị akịbo ọkwa ekere mgba nọ na-ara ijerebe ogo ịchagaba ịchagamo ekwe n'ụyọ ka iji ebile ruo ekere mgba na-ara ịmalụgo ọyọ egwu akpọrọ ugo m ejebe ogo njesie na mụ ga nata n'ụwa m Chimobi ayiliwu n'obodo egwu akpọrọ ugo m ejebe ogo njesie na mụ ga nata una n'ụlịa akarịrị ọjị kparụ ya nkụ na narịrị n'ọjị gbada osisi ọja na-epu na-abụ onye ọbụla ajụjụ ka mụ na-ajụ osisi ọjị na-epu n'obodo n'ibe okwu olisado anya furu ugo ṅụrịara ugo na na-abụrụ ugo kwada maka na ugadi ebe n'aja mmọnwụ na mma mbụrụ abịago o nwere ife ị ga-agwa nwa eze ị gasị nwa eze gịnị okwu ịgwalụ nwa eze n'ọbụ ọchịcha echekwa ka alaeze okolu n'anya ka alaeze eze ka eji asụ obodo anya mmọnwụ na mma mbụrụ abịa echetara m okwu nna m gwara gboo na kpegbuo n'anya ka tigbue onye achọ n'ibi ya ọnwụ onye ewu n'ibe onye akọjọ n'ibi ya onye akọjọ na nwanne ya ike onye ọbụla na nsị dị ya nwanne m okwu olisado ịmalụ mmọnwụ na mma mbụrụ abịago ịmalụ ya o nwere ka o si adị n'obodo ejimogu na-ejimọfọ n'obodo o nwere ka o
ka mmalụkwa ekele kwa n'ala ịmalụ mmọnwụ o nwere ka o si adị ụkwa kere m ekele kwa n'ala ịmalụ na mmọnwụ egwu na-ego ịmalụ ya ekele kwa n'ala ịmalụ mmọnwụ onye ụlọ egwu na-agba ụka nnukwa ekele kwa n'ala ịmalụ mmọnwụ menụ o nwere ka o si adị na mgbago ekele kwa n'ala ịmalụ mmọnwụ menụ o nwere ka o si adị na bụrọdụ ekele kwa n'ala ịmalụ mmọnwụ onye wee gwuo na gbuo ka nnukwa ekele kwa n'ala ịmalụ mmọnwụ mmanwụ na-ama mbụrụ abịago ịmalụ ya ekele kwa n'ala ịmalụ mmọnwụ ejigbo okpukpe eji ọfọ n'ụwa moo ekele kwa n'ala ịmalụ ọ mmọnwụ bụ mụ na onye na-azọ n'egwu moo ekele kwa n'ala ịmalụ mmọnwụ ife chinyelu nka na-ekwu n'enu ekele kwa n'ala ịmalụ zadoziọma ka ndị dibịa ọnụ ekele kwa n'ala ịmalụ mmọnwụ enu ụwa bụ ụwa chukwu ịmalụgo ekele kwa n'ala ịmalụ mmọnwụ ekere mgba na-ara onobodo ekele kwa n'ala ịmalụ gaisiri ekere mgba na-ara onobodo ekele kwa n'ala ịmalụ Igbo ka ekere mgba si ara oyibo ekele kwa n'ala ịmalụ mmọnwụ ekere mgba na-ara onobodo ekele kwa n'ala ịmalụ mmọnwụ ejimokwu na-ejimọfọ ya ekele kwa n'ala tụmatụ ejimokwu na-ejimọfọ enụlụ ya ekele kwa n'ala ịmalụ mmọnwụ Chibudelu egwu ogo ji atịligbo ekele kwa n'ala ịmalụ mmọnwụ ọkwa ekere mgbanọ na-ara ịmalụ mmọnwụ ekele kwa n'ala ịmalụ mmọnwụ ijerebe ijerebe ogo ekele kwa n'ala ịmalụ mmọnwụ ịchagabe ịchagamo ịmalụ mmọnwụ ekele kwa n'ala ịmalụ mmọnwụ ekpenụ ya ọka iji ebile ruo ekele kwa n'ala ịmalụ mmọnwụ ekere mgba na-ara ịmalụgo ekere mgba na-ara ịmalụ mmọnwụ Chibudelu ambụlegere kedu onye na-eme ọgụ n'enu ambụlegere jebe echia nluzie n'echi ọ bụ onye ka mụ na-achọ ka njekene nwa ndị Igbo ji eme ọnụ odogwu abụrụ ọka anyị na-eme chacha ibe onye melụ ka o ji wee bụrụ odogwu maka ibe onye melụ ka a na-ekwu chifu chukwu ji ekwu oke nke akụ ma agadaga mmanwụ na-ekele mi odogwu onwe onye n'ugwu gị ibia inuo ka mmanwụ na-ebe CEO DMS Global Limited ye Ikenga ndị Igbo n'Asia Olisado onye nwegwu ekene Ikenga dị ile daalụ ego mmiri Ikenga ịdị ile nwanne m ego mmiri Jakarta malia ego mmiri na-egadio ego mmiri adị agwụ agwụ malia ego mmiri na-ekene mi ego mmiri Olisado na-ekene mmanwụ na-abụ abụ ya Igbo ka mmanwụ na-ego Igbo mmiri onumegere yo ịmalụ mmọnwụ ewere ya Chibudelu egwe ka nke n'ọzọ chinyelu ugo n'Udumeze ọgaranya nwere ego odogwu ndị Udumeze ji dị ebube Chief Comrade Pius Ndokoti odogwu akụ egwu one of Odumabịa nwunye Udumeze odogwu Dila Oila Ngasị mmọnwụ CEO Dila Energy Limited ye Macfidel Resources in Nigeria Limited ye mmanụ dị mma ka ị na-ele Dila mmanụ oge na ọbụdachi Dila kenere m lọlọ ihe lọlọ Mrs. Onyinye-Chukwu Ndokoti Onyoma agwala dị mma na kwuru ya n'iru mmọnwụ egwu ekene ambụlegere jebe nnogidi n'ọdịsi na agụrụ nwa agụ anyị ọcha ka mụ na-edo ọ bụrụ onye ka mụ na-achọ ife mekwa nọsi na jide kọma supa ebugo kipa agwara nze high chief Austin
Amachukwu ejide Abi one catch Amachukwu ejide ndị ga-adịla Igbo ọkwụrụ ọka ndị Igbo gị ka mụ na-akpọ Abi onye unenu nwere ego ụtụgọkwu ijeli Europe bili ọkwụrụ ọka ụka mụ na-akpọ ijele ndị bọọlụ umegedeyi Abi kenelu ụmụ lọlọ yi lọlọ misisi chito melemele jide mmiri doledo nwanyị ọma nne m ụlọ ụmụaka omelebele nọmba 1 Olisado nyewe egwu ekele unu dị ọma ịgba nwoke si na ya ji ọfọ nwanyị wezaba eji ọfọ mana ọfọ n'ogu malụ eji ma ụgbọ na ọkpụgo mkpụrụ ka anyị na-akpọ onye nwere ntị ọnụlụ egwu a maka na ikoliko n'ọdị ka bọị Olisado onye nwe egwu nọ na mmọnwụ ịnụrụ ya Chimudegwu na mmọnwụ bịara o nwere uko si adị ajụrụ m o nwere uko si adị Chinedu Mbachụ Ebubechukwu ụzọ n'Ọsụbịa Ebubechukwu ụzọ kedu ego o si adị na mmọnwụ Olisado nọ n'ebe Aloma Music Entertainment na South Obiọma Olisado ekele Ebubechukwu ụzọ n'Ọsụ Ebubechukwu ụzọ na-ekele mkpanụ n'ala Mayor na wide mmiri Mayor mmọnwụ wekwe kene yo ịmalụ mmọnwụ Chimudedu egwu Chimudodo na mmọnwụ n'ebe ka njebe n'okodu ụmụ ojii bụrụgbo okodu njọma ọ bụ onye ka mụ na-atụ Chifoti na Rize Chukwu emefọ o mechiri ọnụ nke izizi onye ụmụ ojii odogwu ebugharịsịa dọba na Asia enuo ka mmọnwụ n'ebe ijele Cambodia Olisado onye nwe egwu nọ n'ebe taa obere nwajele Asia wee buru ike nata ọkwụrụ ọka ụdị ga-adịo ịmalụ mmọnwụ Chimudedu egwu Chimudodo na mmọnwụ na-akpọ ka anyị nabagulere Igwe ezulu ka nna eje ka nje kene nwanne nke gboo maka na nwanne dị abụọ ịma ncha Aichifu n'okudegwu Gedrich odogwu ọkwa isi ọjọọ bụ na je ejube ego maka na okwu ego ka na-ekwu Gedrich ọkwa ijele emireti ebuli kewe nata onye ọma na-emireti odogwu Olisado na-enwe egwu ekene yo ịmalụ mmọnwụ Chimudedu egwu Chimudodo na mmọnwụ n'ebe Ambụlegede ejebe Cyprus ka nje kene kalịsịa n'izu ochie kalịsịa nwa mụriem ọnụ ike chụrụ alịrị na Cyprus odogwu Chifu Kelechikele bụ mba Olisado onye nwe egwu ekene nwa ya mụcha mụda n'izu ochie ụmụnne ochie ka isi eje ọgwụ onye bụla alịrị bịakwute gị o kalịsịa nwa igbolu ya mbọ naba aka iji wee bụrụ dike chụrụ alịrị na asai kalịsịa na ị ga-adịo ịmalụ mmọnwụ Chimudedu egwu ka Ambụlegede jebe Europe ka m kene onye bụla ebodogwu maka na onye bụla egwu ebugo Chief Ugonna ebola m ụkwa ndụ onye ụmụ eze aga n'aka ọkwa onye Imo steeti odogwu Nice Wind na Holland ịmalụ mmọnwụ anyị na-akpọ ikuku ọma na-ebute ego ịmalụ ikuku ọma n'ala nsọ odogwu jelu Holland bute ike odogwu jelu South Ulego akụ enwebe na South wee gbamụnọ na-ara ikuku ọma keneli m lọlọyi lọlọ misisi Anita ụkwa ndụ ezinne m Chukwu ebuka ikuku ọma onumekene iyo ịmalụ mmọnwụ ajebezie na Nollywood ajekenezi ụmụ ejima njem ọnụ ịmalụ Square Wing Movies odogwu Ikenna na Nnabukwu ugwu ndị ọma ka nna ekene Dennis na Damian ọgba ihe agbọkakuru si eje ụmụ ọma mụ jem ọnụ Olisado onye nwe egwu ekene unu ịmalụ mmọnwụ Ambụlegede jebe Europe Israel ka nna eje ọ bụrụ onye ka mụ na-atụ ma nje ekene ogwe bịakuri n'obi Prince Leonard Akachukwu
ụzọ odogwu ofu nwanne nji eme ọnụ nwanne ndị na mba n'ohere egwu nwanne nji eme ọnụ nwanne ndị na mba n'Europe odogwu chifu dịka akụ n'obi ogbuefi akụ dị n'obi ọzọ dị ebube izizi n'ohere egwu ọzọ tinyere nwa etinyere yi n'ohere egwu chifu ogbuefi ugo na-abụ kitu n'isi osie na-eji gị ọzọ ezoghị mụ na ịsara ile eze ndị ọnụ ma jụrụ olisado onye nwe egwu na-ebecha na mmọnwụ na-ama mbem abịago ijelebe ijelemo ọgwụ egwu bụ egwu anyị o chifu Akụobi nke mụ Akụobi ọ na-ekwu eziokwu ọfọ n'ogwu ka iji wee bido ọfọ n'ogwu ka iji eje Akụobi na onye na-atụ gị gada nwanne m keneli m lọlọ iyo lọlọ misisi fọma ụzọ bịa ocheeze nwanyị bịa o na mmọnwụ egwu na-ebe o ndị be Akụobi ọkwa n'Israel kunu na lụdebili ọfọ ndụ ka m na-agọ ọfọ ego ka mụ na-agọ ọfọ aga m n'iru na-arụ ike o ndị be Akụobi ga-adị oge n'ụlọ ya chifu Kenneth Okoli Jonathan ọnụabụchini ga-adị mmanwụ egwu na-agba ọkwa na ọgụ ka isi eje ebi gị ọgụ dị n'ezi ama nke mmakụ Enugu steeti ndị ọma ọnụabụchi ifugo ka o si ara o obele nwa jere Abuja weluzi Abuja wee buli ike o wute ndị na-elo anyị ilo o nwere onye ma na ọ ga-eme n'obodo ajụjụ ka mụ na-ajụ nkwa Chukwu kwelu nwoke Chukwu gbalịa n'oge nwe ego o wee mesịa wee nwee ego wee na-agbanyesi ndị mmanụ obodo ọnụ mmadụ n'ọbụrụ ọnụ Chukwu ọnụ Chukwu bụrụ anyị n'ọbụ ngọzi na ọnụ mmadụ bụrụ anyị n'ọbụ alụ na Chukwu na Chukwu adịghị alarụla ọnụ abụchi na anyị ga-eme ka ibe siri ike n'obodo ụmụ ụwa wee kwere abakwere uche na ọ na-eme ya ibada kebo na dio na mmọnwụ egwu na n'ebe ịmalụ mmọnwụ chimudelude chimudodo na mmọnwụ na-ebe ka mụ legere jebe ọbanite mmiri ka mụ na-eje ka njeke na-ezo mọgọ onye ọbanite mmiri chifu Sejike mmadụ na-agụ onye ọbanite mmiri Powerhouse na-ekene mi Powerhouse onye were ego n'ibio Olisado onye nwe egwu na-ebecha Powerhouse ime ọkwa ibu CEO Julimon Resort na Nioba ebe anyị na-eli olili o ebe anyị na-alacha aka n'ugbo kọkpa na Nioba ebe ibe niile na-eme o ịmalịa ị ga-agwawakwa ka wa marakwa Chifu Chidube Mebeniza Uzodimma Bishop Nigalie Bishop Kantata Nwajali Gade ụkọchukwu na Paris ụkọchukwu na France Odogwu echiwe onye mkwelezu n'aka otu ọnwa nwanne nke mụ egwu ọmambala ka na-eti maka na ọmambala bụ nke anyị ibe emekwa na Chidube moto igwe na Paris ịmarụ mmọnwụ chimudelude egwu chimudodo na mmọnwụ na-ebe amụlegede jebukwu ede ojeze kene nwanne nke mere Chief Tochukwu nweke ụmanọ ezi nwa nweke ụmanọ anyị simugwu n'otu Ọnịcha nwanyị simugwu na be ndị ọcha Olisado onye nwe egwu ekene eyi o too na mụ nchi nwanne nke mere onye ụmụolumu ọkwa n'ụmụolumu ka isi eje maka na ọmambala bụ nke anyị ebe ọmambala ga na-etio o nwere ka o si adịa otukwu ajụjụ ka na-atụ Odogwu jelu Bangkok wee buru ike Odogwu jelu Vietnam kwechiri mmọnwụ egwu ekene yo nwa na-eteto na ịgarị mana tata na nwata etogo nụrụ ekere ngwakọ na-ada malụ mmọnwụ a
si adị ọnụ ọkụ ekele kwa n'ara ịmalụ mmọnwụ mmọnwụ mụ n'ọkụkụ ịmalụ ya ọkụ ekele kwa n'ara ịmalụ mmọnwụ jele na mmanwụ adị azọbọ ịnụrụ mkpọrọ ọkụ ekele kwa n'ara ịmalụ mmọnwụ ekele mgba nọ n'ara ọkụ ekele kwa n'ara ịmalụ mmọnwụ ejimokwu na-ejimọfọ ya ọkụ ekele kwa n'ara ịmalụ tụmatụ ejimokwu na-ejimọfọ ịnụrụ ya ọkụ ekele kwa n'ara ịmalụ mmọnwụ ekele mgba nọ n'ara n'obodo ọkụ ekele kwa n'ara ịmalụ mmọnwụ ekele mgba nọ n'ara ịmalụ ya ọkụ ekele kwa n'ara ịmalụ mmọnwụ ijelebe ijelebo olizado ọkụ ekele kwa n'ara ịmalụ mmọnwụ mkpọrọbụ onye nwe egwu ọkụ ekele kwa n'ara ịmalụ mmọnwụ ịchakabe ịchakabo ịmalụ ya ọkụ ekele kwa n'ara ịmalụ mmọnwụ isi bụ ka na-erio nna ma ọkụ nabago ekele kwa n'ara ịmalụ obere mmọnwụ pete onye agụla eri nabago mmụọ ọkụ ekele kwa n'ara ịmalụ ikorobịa mmọnwụ o nwere ka o si adị ụka ịmalụkwa ọkụ ekele kwa n'ara ịmalụ mmọnwụ gaisi o nwere ka o si adị oyi ịmalụkwa ọkụ ekele kwa n'ara ịmalụ mmọnwụ ekele mgba nọ n'ara n'obodo ọkụ ekele kwa n'ara ịmalụ mmọnwụ